ọ bụ nnọọ ọnọdụ mmerube mmemme ekeresimesi nakwazi arọpụ n'ebe kachasị ukwuu na anya bụ mmemme omenala Adazi Nnukwu Cultural Festival dịka ụmụ nwoke nakwazi ụmụ nwaanyị obodo Adazi Nnukwu nọ na mpaghara dịgasị iche iche na Anambra Steeti sonyere na anya bụ ihe mmemme bụ nke achịkọbara na ebe ọgbakọ ezumezu Ahia Afor nke obodo ahụ na-egopụta ebe obodo Adazi Nnukwu si wee malite ndụ nke edere site n'aka Maazị Aloy Moka. Nwaada Emume Adaobi bụ onye nke kọwara wee sị na Adazi Nnukwu bụ ndị ụmụ okotu bụ ndị nke si na ụmụnna n'okpuru ọchịchị Agwata wee malite ndụ. Anyị ga-esi ebe a wetara gị akụkọ ya. Okotu nụrụ nwaanyị nke nwụtara ya ụmụ ndị a bụ Adazi Elu, Adazi Ani nakwa Adazi Nnukwu. Dịka onye isi mbido obodo ahụ, Adazi Nnukwu bụ ndị gbasiri ike na-arụsikwe ọrụ ike n'ịga n'ihu. Nwaada Adaobi kwukwara na Adazi Nnukwu bụkwa ndị na-akọ ọrụ ugbo kemgbe ndị ọcha bịara n'obodo ha. N'okwu nke ya, onye kọmishọna na-ahụ maka omenala na ihe nlegara anya Maazị Don Onyenji, onye nke bịakwara na ya bụ mmemme, kwuru na omenala a bụ nke na-egosi ihe ji mara ndị Igbo na-ewetakwa udo na agamniru. Onye Transition Committee Chairman nke Anọcha Local Government Chief Gerald Ọzọ kwuru na ya bụ mmemme na-ewepụta obodo ahụ n'ụzọ dị mma ma na-egosikwa omenala ha nke pụrụ iche. Onye President General nke Adazi Nnukwu Town Union Chief Cyril Aneto kọwara na mmemme ahụ bụ nke a na-eme kwa afọ nke na-akawanye mma dịka a na-eme ya na mbụ dịka ọ na-awa ọjị. Onye Onowu nke Adazi Nnukwu Chief Kanu Ugwumba kpere ekpere maka udo na agamniru nke Adazi Nnukwu. Ndị mmọnwụ dị iche iche ndị gụnyere Ajọfịa, Agaba nakwa ndị ọzọ bụ ndị nọ wee mee ndị mmadụ obi ụtọ, ebe ejikwere ịma mbem nakwa egwu ụmụ nwaanyị na ịtụ ilu nke ụmụaka mere wee kwalite ya bụ mmemme. Ya bụ mmọnwụ a na-atụ egwu bụ nke bụ isi aga na mpio bụ nke ejiri wee mechizie ya bụ mmemme.